the wide. Ị gana straight, the way n'akụkụ wall. The way n'akụkụ instead of going like this, ị gawa otu a. Okay, ya gawazie na wall. Okay. You do wear na wall. I'm finally launching my prostitution line. I'm not doing Ashawo now. So I have this offer since I'm starting new rebranding. I'm doing promo. The promo is like this. You fuck me 2 nights, then you fuck me 2 nights, then 1 night free. Which is you pay me for 2 day break. You fuck me today, you pay me. You fuck me tomorrow, you pay me. Then the next day you fuck me free. Oshobamba limited offer. I say rush me now. Rush me now. Oh, that rush me now. That guy got fully booked though, Waga. Eh? Okay. Then don't get me go location, please. Onya a good businesswoman. Eh? Every land the guy will have fun because customer service. Okay. Okay. Let's face the facts now. Or say abolish your customer service. But Waga, I'm very accommodating. Mama, we need a customer service again. Olivia, yeah. Man, no, Abuja. Chalo. As odumma ka arapu. Ha, Olivia. Yeah. Hey. Nwa birigwe. Eh? Me now. Hey, Jim. Na it is rushable, Olivia. Very rushable. Na abu Olivia. Na wow. And one quick comment. I'm not na before na na say on adị maka egosi character and sex. Wey concern character and sex. So, ibulu gentleman nife. Ibukwa na bed, ibukwa gentleman. Eh? Okay, so you know the blunt na sex. But I'm not maka character. Anaghị mix character na anaghị mix character na sex. You can be a gentleman at work, na a good boy. When it comes to work, you be a bad boy. Bad boys in bed, the bad boys in so character na the character. Enwe ihe a na-eme isi. Enwe ihe ọ na-eme isi here. Hey, elaborate. Hey, elaborate. Yeah. Waga onwe ngwa ga-asị gị ọkwa na Xmas a na drop 1 million na tebụl gị. Full na Xmas. Ekwu ogene. O nwere ihe ọzọ, rush me now. Nwanne ekwu ogene. Nwanne biko ọsị kpopụ. Biko promo nwa na-eme ọ dị mma. Promo nwa na-eme ọ dị mma. Ị ga-epatronize the promo. Ọ dị mma na business. Mba. Okay, 2 nights, 1 night free. Ịma ọ dọrọ mma. Ọ chọrọ na-akwụ full set. Okay, nke ị chọrọ. Free, it's all free. Ugbu a na o mere promo ugbu na complain kwụ na-agba ha ọsọ. Ụmụ nwoke. Nke free adịghịkwa mma. Ọ kakwa mma na ilicha ịkwụ ụgwọ ivili maka echi. Ọ chọrọ the third one. Ọ chọrọ ịkwụ ụgwọ ha ịtọ. Rush me. The guy say rush me now. Ọ ka mma na ịkwụrụ ụgwọ ivili. Ọkwa na that third one ahụ. Ọkwa ya? Maka echi. Gbọwa m. Akọwa gị akọ. Ọ na-adịbakwa mma somehow. Waga, onye chi melụ gị ihe free. Onye chi melụ gị promo. Si gị ịbịa taa ịkwụ ụgwọ echi ịbịa ịkwụ ụgwọ nwanne echi ịbịa ihe akwụ ụgwọ ọ dị ka ịbịa nwanne echi ya ma ọ dị possible. Afọ ihe chekini. Nna waga ka chekikwa ihe ahụ. Ịmụ mgbe inye ọrụ 2 days inye 2 days the third day ọrụ nke ya mụ ga-akwụ ọtọ. That girl nwekwara No for you. Mba ya ọ ma na nke third day ahụ ọma nwe mọchị ị ga-anyụ ọjọọ so ike ịdịghị oke. Ọ ya wọk so ọ bụ na ọ chi mee promo ya o bido nke izizi free. Ị bụ ọzọ ịkwụkwọ ụgwọ. Imeri ịgba na oke mmiri na ana free. Ife ọsị The girl nwere sense. Ọ Waga, ọ nwere sense. Ọ nwere sense mana ife dị ebe ahụ abụla ife ọzọ bụ na ọka ime oke nke izizi ịkwụ ụgwọ nke ịbụ free mana ọ sị na nke izi na nke ịbụ ịkwụ ụgwọ nke ịtọ ọ dịrọ possible na lekene ya bụ mbọ ka o mentene gị kọstọma na ọ kọstọma ka ịbụ ya nọ. Ịghọtago? The second one. Let me you know I'm taking you guys back here, but oh my something. Onye gị na anọ. And on na-eme one thing he like or isi na ị ga-adị nice na ịma ngwa enwe gị ga-esi ya baby what happened today or baby I prefer it this way. Igwe ya ịma na-eme diplomacy na-ata afụfụ n'ime ihe ị nọ. Nsogbu adịrọ nne ebe m chọrọ ịjụ gị bụ agwa gị ga-ewekwe 100% nje mee improvement. Baby, hey, baby, no, ya gwala m ihe a biko ịgwa ha na m ya ga nsị gị nwoke na-ala gị ọtụ akwenụ nke m jụrụ na nsị nwoke na-ala gị ọtụ ime mistake ka na ị na-ajụ ka ajụjụ isi ya baby are you enjoying it ọ sị gị no how will you feel onye ka m jụrụ ebe I will feel bad, not in a bad way. I will feel bad, but I want to know ihe m anaghị emeta ọfụma ka m wee mee ya ọfụma. And every makpuli ya n'enu na-eme the same thing ọ ma na-enjoy your waste of his time. Yes, I honor Melo Mebel every day, every day. When will I improve? Okay, so now wrong. But open and not in the mood, hot mood. Or be money on nearby for my mail. Or say, baby, happy go to just Jersey and we happy the on. That's the because imagine where needs just that. MHS the other day can say there, suppose there. It what I was also vibe. What you Waga, if I ajụjụ ahụ ịjụ ee o nwere sọ ụmụ nwaanyị ya bụ ịgwa ha ụdịrị okwu a sị fire send dị. Ọ nwere ndị na-esendịrị. Mba, emotion m na-enwe, emotion m na-enwe. Ọ nwere ndị na-esendịrị. Emotion m dị too tender. Don't tell me like that. Ka ghara ibewere gị akwa. Biko tell me, bewe akwa. Agwara m sama m eme biko. Tell me, let me biko kwe. Mgbe m ala gị ọtụ, enweghị ihe agwa m. Onye ka m bewe akwa. Kamgbe m eme gị ọtụ, enweghị ka agwa m gị gwa m mgbe I don't want to suffer. Okay, in that context, in that context now, because we move forward. Ịkọmụ na na kọrọ onye ọka bụrụ mkpa ọ nwoke ka ọ nwaanyị. Nwaanyị. I think ọ nwoke o. Mba, nwoke ga na-ahụ kọm ya anya. A man can come with any type of anything. A woman cannot come with anything. So the he said, even without yourself, the man can come. So first, hopefully, Hannah dunya dunya so they need men to yourself. Oh God, labs. Oh God, be when you anyway. But when yeah, It's not just ụmụ nwoke ka a na-afụkọ mana ụmụ nwaanyị ya bụ ọnụ efi ya. It's not just ụmụ nwoke ka a na-abụfa anụ afọ mana ụmụ nwaanyị ya bụ ọnụ efi ya. Mba, a na-afụ nke ụmụ nwaanyị na nke ụmụ nwoke, but ihe na-ekwu bụ na nwoke ga-anyụnwu with anything. Idosi dị aka gị otu a sef ntị gị ọnyụọ. But all this is like that. Bam. But all this is like that for ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị need like amakwa mo, but ụmụ nwaanyị need the extra effort. So can ọnwa nwaanyị ya bụ ịkpasa ọsọ aka nkịtị n'elu na-agbaba mmiri na-anyụ. So ọ bụla alụ dị n'iche n'iche. Ha dị lucky, ha dị exceptional. So alasị ọtụ kịta. M na amụ m na-ara adịgo m eshigo m onwe m dee inyu na ịgba mmiri, these three things. Ọ dị iche iche, ọ dị iche iche. Let's not be confusing. Fact sef, mfu ihe ju m afọ sef before ị na-eyipụ edego m, but onyunyu dị iche, ịgba mmiri dịkwa iche. Let's not confuse. But nwoke, onyunyu nwoke, onyunyu nwoke. Nwoke ga-anyụ with sef. Ọ bụrụ na nwoke like esi pa sef, ikponye ya n'etiti shoe gị sef with aka gị with you. Ị gaghị abịgo. But onyunyu nwaanyị, ide mmiri nwaanyị dị izi. But onyunyu na ịgba mmiri, ọ dịchaghị izi. Ahụ mgbe niile ka nwaanyị na-anyụ. Kwema. Ama m na ọ bụrụ mgbe niile, ama m na ọ bụrụ mgbe niile ka nwaanyị na-anyụ. Nwoke nyụọ mgbe Mana pụọ mgbe niile ka nwoke ga-anyụ. ọ rara ụtụ. Ọnya ka nne, ọnya ka nne ekwu, mana ha ghọtabere ajụjụ m na-ajụ. That's ala ọtụ nwoke anyụ ha. Nwoke Ọ ama bụrụ mgbe nwoke niile ka nwoke Agbagharị the match. Akwa a ga-agbagharị ya, mana nwaanyị anyụ ha sometimes ọkụpụ. Nwaanyị wee ka ọ nyụ ha ọkụpụ. Mana nwoke na-anyụ ha nna ọma nkwekwe o. Ọ na-esi mana mana ọ ga nwaanyị na-anyụ lọ o dipendịkwa ọnọdụ ọnọ mgbe mgbe afọ Ọkwa ya. gbowa m o dipendị ọnọdụ ọnọ mgbe afọ ịma na ọnwa nwaanyị abụ jos ka ọ mee ya na ọ na-eme nwa nwaanyị abụ ọchị ime ya o wepụta obi ya ife gbasakwa na ọnyụnyụ bụ uche. Oh yes. Itinye First of uche gị all, n'ife ị na-eme eziokwu ọnọdụ Ella. ka ọlụ ị na-alụ kịta if you are Ella, working Ella, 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 onwe ụmụ onwe ụmụ anya nna afụ ị na ị na ị na ị na-eresi ewere ala alachasị ile. Hey, Ai! Jesus. Elastic. Iti egwu ma jụọ ka gị. Ai! Ai! The way forward. Afia bụ above the law in case you've been wondering. Daddy etoghị ogologo, daddy etochaghị ogologo. Okay, daddy etoghị ogologo. Okay. Okay, mana mana the young shall ana m ebu dada sorry o nke a mana nke a na-abụ anwụrụ, nke a na-abụ ọkụ, nke a dragon. ana m ebu dada Biko na ọ dada was the selling point na. Mba, for if ana m ebu dada dada m, Afụgo m dada gị o. dada m si wọlụ dada karịa dada m na-adị. Dada m nwe ka o si ese anwụrụ nke o nwe ka o si. Nwa gari in the building, nwa gari. Gwaga m N'anya. dada m si ese ya nke ifu. Onye na-eme nke ime. Dada m nwe ka o si, ọ na-adị calm, ọ na-adị abụ okwu abụ. Ị na-ekwu ọ na-achị. Na hapụ dada m, hapụ dada m. ka onye si wee mụta ka onye si Mba, a na-amụ ebe niile amụ waga ịgwarafa ụmụ Mba, nwoke the bi ajụla ebe a ịma ọ na-abụ sometimes ị na-ekwufa na-ene ya n'ọnụ sịfa na fafe emetụ ya onye chi mụta ya na-ene ya na-amụ ka ọ wee na-amụta. Mba, ịmago Ella adịgo lost with dada. Ella dị okay with dada. Hapụ, adị m okay Ọ with dị that. lost. Ọ dị lost in dada. Ọnya mere Igbo land ji ebe kpaa ka ewu. Olivia, amamme na-afụ nwa karị ebe ọ na-ede Olivia my love. Amamme fụtara ya. Ele nwa ele nwakali. Nwakali my love. Chelụ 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 biko chelụ biko ewe ewe n'iwe above the law. Ewe n'iwe. Ewe n'iwe. Chelụ ana m achọ ka ịmago ka m fili enu. Ịdọkwana dị shy ebe a. Isi nwakarị your love. Isi nwakarị your love. Olivia, Eh? hello self. Why do you look different this night? I like your hair, the top, but the hair, ma'am. Ị na-ekwu ihe oyi. A na-agwa gị na a na-ede Olivia my love. Okay. Ella, kwere m ka ree n'ahịa biko. Eh? Hmm? Oh, my 190, 190 Kwere when m I ka ree n'ahịa kemgbe. A na-enweghị azụ m ịnụ nga kịta ofu oge ụfọdụ asị m Olivia my love. Nwakali my love, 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 my love. Ọ bụrụ na oyi top ahụ wee na-agba odile egwu a kịta this show adaba. Mba, ụdị top a na-adịbakwa mma. The only thing ndị after bụ ma oyi bra. Ọ bụrụ na anaghị eyi bra, it's okay. Hey, that's your- Biko, Nana, what's o nwere poppin'? ihe unu na-akọ maka anyụkọrọ na anyụgụ ke aghọtacha m. Ọ nwoke ka ọ ka dị mkpa ka ọ nwaanyị ka ọ ka dị mkpa. Ọ ka dị gị mkpa. To me, nwoke chọrọ ịnyụ gị enyo, but ịba na ọ bụrụ ọcha mgbe niile ka nwaanyị na-anyụ. So, anyị nwa ụmụ nwaanyị na-eji ọnyụnyụ akọ ọmụ. Ịnyụ anyụ dị iche na nwaanyị dịkwanụ wet. Mma nwaanyị dị wet, ọkwa ya amaghị onye mara just ọ shọkọrị. Wetness dị iche na na ịnyụ. Na ịnyụ ọ na-esi n'isi agazuga ahụ. Mana che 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 ka m jụọ ofu ajụ before you continue. Ịnyụ a ọsọsọ mgbe ahụ unu na-asị I'm coming, I'm coming, ka o nwere ozi ọzọ esi ama. Hey, because Ka m you gwakwa got gị eziokwu, so many ụmụ nwanyị na-efeki na ha anyụwala. I'm coming, I'm coming a. Enwere time to say I'm coming. I'm guilty, ma. Gịnị ka mere? Ma aka m na aka m ọ gbasị gị. Ọ bụrụ na enwe different ways of communicating. I'm coming, I'm coming, I'm coming, I'm coming, I'm coming. You can't tell me that Akpaga ozugbo gị under 10 minutes into the whole thing. It's like, baby, I'm coming, I'm coming. No, that's a lie. I'm coming. Show me, show me that you're coming. Don't tell me. Show me. Okay. Don't say it. Show it. Before my come, I got my hair. I go to like. I got my go to how. Ichiragodi m ọfụma jide m na that spot, you know, your that place ngwa gị nọ nga ahụ continue there ebe a ka m okay okay ngwa chere I'm not a 2 minute ngwa chere ka m nweta that scenario very well. This same mgbe ọ kpọdoro ya that particular spot enwere another second thing a ga-adịrị gị maybe na aṅụ ara m ị ga-etinye aka na okrito. No, you can apply pressure. Apply again. More. Eh? Eh? Reading. More reading. It's on me. You narrow that spot. Don't move. No, if focus. Just continue. Depending on the reading. Somebody said that too much vibrator they make us not. No. Vibrator self they even make me come fast. You narrow that tap. You focus. Depending on how many natural slow, but each one milli, I know I'm not slow. So each one milli, you want the point, maintain reading. More in a turn, near turn, and with different reading. Either you turn where I water, not turn and make where water. Oh, see. Oh, if I iguka. Eh? No, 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 elastica. Aye. Nínú jonga lọ́dọ̀ wàrà. Elastica. Ṣé máa gwa gị? Kọ́mi náà na-akọ ọmụ. Nwoke, awụkwa mgbe niile nwoke nyụrụ. Awụ mgbe niile nwoke rara gị ka ọ ga-akọ ọmụ. Sometimes. Nekwe biko nekwe ihe Igbo land na-ede. Ela ka ị dịkwa aware. Ọ sị, once I come, I will leave you. Because some guys like Igbo land, and that is the end. But a woman, so, and then at the end of the day, somebody to like, you are being selfish. But a woman, you go do that. You is why to enable anybody to do anything. Take your time. I mean, all this foreplay is very necessary. Oh, they may why you know why chọrọ you, eh? But when there is foreplay, you're not around why you or when there is foreplay. But when there is no foreplay, you just giri giri giri, you just sit nyam go rawa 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 rawa. As in, it before game will take yes now. But you don't know where for play, when your former, your daba daba, like I who get there, you're ready to receive. You're there with the second at this spot to get that place. Get where? Hello. And Nne. Eh? Biko, otu esi wee pịaga ọkụ a ugbu a. Onyinye gị ọdụkwa ọ dị nso ka ọ dị ebe tere aka arị. It's very foul. A lot of times. Eh? Oh my God. A lot of, it's not a lot of times already. I swear. Like my mind has to be on it. Yeah. My mind. Can't your mind has to be on it. Okay, why is you web the mind? Get the question in. Ella. Or even now, mind the guy somewhere. Every on the ezigbo. Ebe amụ bụ igoro n'ike. The amụ is supposed to bring back your mind. The amụ amụ therapy. It is sad. The amụ make someone say ezigbo amụ. Amazikwa. Do you understand? Huh? The amụ is the therapy. The so how here ka ebe how long go na-eruche? 2 hours. No, basically, maka how long though, but what the person does. Okay, your name, doings, yeah. There's a lot of guys when they start, they won't even kiss, they won't even touch you. They'll be like Fabian Nara, Eton Nara, they hope to go ham already. Hey, may what like this. Bed. Oh, okay. Yeah. Okay. And they will not want to know. Can I want to see any cake or go to exactly. You don't know. Just stop me like this. Sago state, man. Oh, you can because a lot of guys are like you see now. When you turn like this. Just share it now. For queer idea. Oh, no, that's not penis. Also, I swear. So, and when a man come, and when is the first thing I come? When is the first thing I come? But man, I didn't consider it. Ella. Which goes back to your first question. Can you come in deep? Because some men when they come on aru. Yes. But a woman will come, go. She can still leave her body for you to come. Exactly. It's even when a woman comes, a man come, bam, finish. It's even when a woman comes. By that time, you're still wanting for more. If you say it's even when man, what I want you call me say hustle your come. But that's selfishness. That's selfishness, you know, right? I swear. Yes, I swear. That's selfishness. Because of their nature, they can't help it. But a guy talking, not to come. They can hold it back. No, I'm going to in some situation. Oh, yeah, in some situation, one can get everything humanly possible. Yeah, if I'm a poor. Up after 40, after up one, up one can be reasonable. Depending on vibe in your depending on vibe in your I'm not going to see I we so you are not happy. Oh yeah, Jack, I don't put away outside. Because you got to go happy, but you go happy. I'll be angry depending on the angel. That is the end, first and last. But potentials na that ammo. Tell oh, potentials. Oh, did I swear. But it's true. If No, I wouldn't care. Or come more, or get the ready. I come now like this. Or you like him. You won't talk now. If you imagine no one, if I like you, and the one you couldn't in arrow see some again, I may have a child sex. Man, it did not satisfy her. Waga, like you guys, because the woman is satisfied will be so weak on the bed to stand up. Onaba, she will be weak to stand up. What by you could But even China one, ya kune sharp sharp. We're going to such a way. Nancy, Oh, what is deal with a girl? Like you will know exactly. You without communication, without saying the words, exactly. You will know. Exactly. You will know. Well, you don't need sometimes to tell you anything. You will know. Sometimes 2 seconds in you go. That 2 seconds in you. Ị na-abanyegodi inside that place, just the entra, ị introduce godo onwe gị. Eh? The potentials of that amụ adịgo known. Ị bịazie in 2 seconds, right? Onye ahụ ị na-aba ga otu ahụ na-anabata gị ga-ama na enwere olileanya. It can be better. It can be better. But ị ga-afụzi nwoke nwezi sense zuchezie ike ọ bịazie rerun. Okay. Na bed. Ị just na-eme nwoke ga-esi na-eme like hey, afọ ejubekwa m afọ ejubekwa m ị na-eme ya with iwe and ihe kwude with ala ibu. God. Ojubego with ogbala. Lapụghị agwụ. Nna gwa eziokwu. The only thing dị ebe there bụ na sometimes ọ na-adị ọkwa mma ka isi wee you know wee harness ya dị oke mkpi. O nwere ike ga-esi harness oke mkpi. Onye na-ebelieve ya, o nwere ike ga-esi harness tune oke mkpi high. Libido agbogokwu more. Is like eh? Yeah, it's true, yeah. They work too much. Okay, aim to go on this guy. Hey, I will do this. I will do this. Nah, eh. Before I name say, Uche me lugo there. I will do this. And you know, anything that has to do with sex works with the mindset. Exactly. Especially it comes from your head. Yes. Like in your head, like yeah. I think it's in your head before, as in like for a girl, for a woman, I think it's good to fantasize it before it starts. And the guy, then you now fantasizing it at the end of the day, you always a flop. Since then, any tall guy, okay. This guy was my bad experience. If here was long, I will do this, I will do this. In fact, Nemo bim. If up to today, I believe that that guy with my medical problem. Hey, the same. For the boy, they change the condom. But you know, cigar makes the anime umoke weak erection. Exactly. Yes. But that's the truth. Cigarette. When it comes to erection, Yes. Ah God. I can't. Kedu ụdị analysis unu na-emezi n'elu amụ ya? Onye nke a sị big amụ no get stamina. Nancy, you think I was telling you about, I'm not exaggerating. Ka iwepụ joke. Waga, his penis was the size of cigar. No exaggeration. Ella, if I can remember vividly, on case na ọ bara ịmahọ. Amahọ m ihe fụzi onye na-echenji condom. Nancy sị kezi ihe na-eme, ọ sị m ka change. Nna chekizi, kezi mgbe mmanụ ji mee. I cross my heart. I feel it on the mgbe o ji banye. Onye China. Onye Chinese man. Si onye China. Ha nwekwa ike ị na-eme. Ana m eme ndị onye ọcha na-ebe ekwesịghị na ana. Onweghị na-ejikọ mụ na onye ọcha. Anaghị ebe ha ugwu. Onweghị ha and I don't compromise. Since that day, that was the first, and the guy was like, well, we made a mistake. We asked him, how was it? What am I supposed to? You are am I supposed to be traumatic in this case? You have to sometimes. Me, I won't even talk. I will just turn around and sorry. I will turn around. Sorry. I won't even talk. His wickedness. Only try my performance here. When me go delay her, thinking how was it? It wasn't quite diplomatic. Can the next person? Can my next sister? But not the So in akwụkwọ onye ga-eme plastic surgery ka ọ gịnị? Too much. This guy's not gonna finish him. Now we're Money expectation. Even enwe some expectation ga-eme amụ nwoke ọ jụọ oyi. Too much expectation. At least at least let him not walk, but let it be big enough to. Na he feel wrong but kesi mgbe ị ga-afeel here. Do you understand? See, hey God. Waga cigar. Cigar and it's tough. I'm not After God. Size, and if how tall or the size of cigar, that was the Nwakari, could only say I will finish you. Nwakari about Nwakari na say I will finish you. Could only about I finish you. Hello, you're not chief finish because Kubekwa, finish. I can go finish you. I'm going to spot to see. I will finish you now. Oh, Olivia, can you finish? Olivia. Finish you, oh, you need to make it out. Your actions should speak for you. Yeah. I believe actions should speak for you. But I don't think, why would a tall person have freak of cigarettes? Why? It's not need the tall. I don't. I make and Jacqueline Malo, my metal crowds. I got just. Is it not abnormal? I believe he has a medical condition. Nancy, one car is not going. All I like go. Oh yeah. Wait. Okay. Now on the main thing, okay, if you want to have with Eddie and Ibuzo Chawa Kemana size there again. Oh, a guy that is not depending on how you meet the guy. Nancy man, when then Jack and Walker ma big dick. Oh yeah, it's no disappointed. Yeah. Another way you can find out. All the useless. People can joggers. Only case you find it out. So fast when you hear your pants, because you at this weekend, hello, your pants. Do you understand? A guy you okay, yeah, boxers pants, na joggers. Igama, you will know. What here the movement? Joggers, not trousers. Okay. Another way to find out. Only if people start to talk about it. If you like, the we go market, you can play about it. If you like, the once ago, hold on. In a what na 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 dig strong. You get to no no maybe give my as in way something or when who got to know the size. You can't make strong. Only low weight on a low weight on a then energy bazier, a man that there's hope. But don't want to lying down, so standing up, so when he gets it, feel it to okay, I could to gauge in water. And in the feel it, make it on a feel like because I thought that I'm Oh, and they say when they rise, you go shout. No, when they have. Oh, when they not the short, but all right, yeah, but and how short you got where you want rice go? Like, you want rice. Don't worry, one video of one of the big brother. Oga. You understand? Don't worry, one of Can you hear them, Olivia? Olivia. Oga, but where your name, Biko? On the video, go to the tin man in my head, may imagine yeah, Jota Bona rice, the rice there, also gaba. Obuya. That boy, Buya. So, that boy, I don't understand. What did you say? I don't understand. You use your own stamina. Use your own stamina. You use the stamina no. So if he cannot move, you learn how to move it. Eh? Of course. But a short one or this short, no stamina. There's no hope. But only long without stamina. You apply your stamina. All you get when the Ma ha kwụ ọtọ ma ha kwụ ọtọ ha atụchago. Ya ma ha just kpara uwe ha just fụọ karọt ka beans rice. Achọghị m ndị ahụ. Hey! I don't want to kill myself. Hey! Achọrọ m ndị ga-eji arụ ọrụ. Those people are lazy. Because amụ ike ha ji ebu amụ agagharị every day. All their strength, they're using it to carry the dick. Olivia, Isi tap Nwakali dị is n'ime planning ime. you big. Nwakari, my love. Bịanụ na. A na-ekwu ọ na-asị ya Nwakari, my love. Nwakali A is na-ekwu ọ na- planning you big. Ọ na-plan you big, Olivia. A plan sọ ara ha otu a ga-ara. Ọ Gị sị na ọ sị Nwakari. na ọ ga from the look of things, from the look Eh. of things, a ga a na ha apịa ịhụrụ ịhụrụ this your forehead, a ga-apịawa gị very soon. Ọ ga-apịa gị very soon. A ga-apịawa gị isi very soon. The this thing. Hey, Ella, Ella, nekwarụ ife Ella dọwarụ Igbo land. Igbo gịnị? Eh? Igbo gịnị? Igbo Ọ sị gịnị? Igbo gị, ọ sị Igbo gịnị? Igbo gịnị? Igbo gịnị? Onye Igbo. Igbo onye? Ọkụ ndorie, ọkụ ndorie. Igbo land ịchọka Eh? na-ekwu ịchọka maka amụ. suffocate Igbo land. No, no, on a more serious Let note. me gwa gị waga ka m kọrọ gị. Unu abi ndị anụcha n'osi obodo oyibo, all these countries, right? Na work out. Na-eri ihe ụmụ ịma na nri shuga shuga ejuka ya outside. Oh yes, oh yes. Ma Igbo land dị m ka onye wu yo feja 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 shọrọ ya at the end of the day enweghị ihe ọ ga-amụ. Ma Not Igbo my land handwriting. ma Igbo land dị m ka onye gara anyụ ka ka ọkụkọ afọ saga akwụkwọ Igbo land should I tell Come and take this hair to the room. because of ihe shuga shuga ihe shuga shuga Igbo land a ọ kọrọ na-eme ha. ahụ ga-agwa. I'm telling you. Isi ọkụ ka ọ Waga sef, waga waga ma mmanya ndị ị na-aṅụ si ị dị eme exercise ị dị sure. Isi anaghị eme exercise. I bi na America. Nancy, take care the whole table. Break the table. Audition the whole table. I bi na America. Hmm? And depending on the diet, so it's not everybody in equal. Makali said I don't he will eat all this represent them here. very well. My house is I am Nigerian box. Nke mụ amara bụ na onye ọbụla njekwudo ma eme eme ihe ọzọ ọsị ya mụ daa ngwụrọ ọsị ya mụ daa ngwụrọ mma eji aka kpagasị otu a rụkwa gị nyụọ sọnwụ ya. You can't tell me otherwise. You can't tell me otherwise. There's something wrong with my Igbo land. Ọ bụ ịghọta nke ịghọta ihe m na-ekwu na nsị. Dị m ka onye na-eme ihe a ọ na-apịa ya n'arụ ọsịsọ. Pịa ma ọ nyụọ na ma Ma Igbo Igbo land land ka ọ ndị a nyụọ na-eme n'anya. first one eh ha wụọ ya second one gị na ya ha biko. Don't forget na Igbo land bụ a mechanic. Biko biko biko. Ichezokwara. American in the building. The only one Don't forget. Amaghị m maka functionality. Eh. But Igbo land bụkwa mgbadike. But functionality No, Mgbadike, na Mama, Nancy come out and Ima Ella na nwere chikowa na experience Igbo ifugo land. something. Ella right on. Eh? Na chikowa na ifugo something. Eh? Ella, ifugo nke ma Igbo land. N'elu ka ọ na-asị gị ask Ella. Ọ na-asị gị ask Ella. Somebody ga-anya ọsịsọ. The way Ella is laughing, I think something is wrong somewhere. Ella, tell Amaghị me. Do you understand? Ella na-asị gị na ọ marọ functionality. Sometimes Igbo land. But ịmago Physics is physics. In person. Na his not let physics dị iche. Wait. Ọgụfuru unu. Ọgụfuru unu. Ma Igbo land, prove us wrong. Izizi boss in the building, izizi na ya. Enwere ihe na-eme America in the building also. Eh? Okay, na-akwụwa na ma Igbo land nwere amụ eji aga ọgụ. Ama akwa. Agụ ọgụgụ Ihe ọ na-akọwa gị bụ na ọ dị m ka ọ na-asị na dị ka kandụl. ihe ọ na-ekwu bụ na ọ maghọ the functionality. Amaghị m functionality. But appearance. A ga-akpọ m ya. Ama m kwụ na mama nwa na-akpa mgbadi. Nancy, no way. Swear. I'm telling Eh? you. From the look of things, you can't tell me otherwise. My Igbo land, just not wash. You prove him wrong. You just his normal ncha on the J or J na before. You just make a call quarter. Also, the good picture. Come go this thing and defend there. I'm not functionality, but my appearance. All the better than candle. Okay, watch out. The main thing bụ na Igbo land amara m ma ọ dị willing. But ka m si ene Ella anya, Ella dị ka onwego a visual picture of it. Ella dị ka onwego a visual mental picture of ihe ọ na-ekwu. Ọ dị ka ọfụgo something. Akwa jụrụ m na ebe a ma ese ndị nwere amụ na DM na asị m mba. O nwere stamina. Ọ na-eme ọtọ ya the growers, amụ ndị a na-akpọ the growers. Ya kwụrụ ọtọ ya tokwa ogologo, gbakwa agba. Ọ na-eme ya tụgbara otu nga, ya aza aza. Ịbazi jizi aka gị na-ebugharị ya, na-ebugharị ya ka. That's the worst thing that can happen to you. Eh? That's the worst thing. Ịbịa bugharịwa ihe for what now? O kwesịrị iwu aka ịkpa ha na nwoke aka asị m gị ike ndị a kwechi jiri anya ka ha ji na-ebugharị dị amụ na-aga ha tinye na bọsa ka ekwu ha ha yiri ehi a amụ ga-eto ogologo dọha ebe lab gị na-ele ọnụ amụ nga eyikwa traụza stọkụkwa en Olivia isi adịghị mma. So I like the black trouser. I like the black trouser. They like black trouser a lot. Okay. Oh, well, I bump since that's him. What about wide toto? What about wide? What? Let me tell you, I want a white toto. Oh my God. Oh my God. You will not fuck me. No, let me tell you, white toto. White toto were natural solution. Natural solution. I don't talk anything. Natural. All you have to do your pelvic exercise. That is all. Okay. White toto, as far as I'm concerned. You want to do white toto? Okay. Pelvic exercise is just a breathing exercise. Pelvic. Okay. Okay. But short and slim toto. Short and slim ammo. And what solution? Short and slim ammo. And slim. But why toto? Pelvic exercise or gather the toto immediately. Do you understand? And even white toto self, on my case, I be. If you not white, you gonna. What's in the comment section now? But Manasi, why toto dey? Maybe guys, if there's white toto, at least one thing we all agree na toto niile na-enwe wall. Toto niile na-enwe wall. So if you know the white, you gonna straight the way an akụkụ wall. The way an akụkụ, instead of going like this, you go otu a. Okay, ya gawazie na wall. Okay. You do wear na wall. You do wear na wall. Boys na-agbasi mgba ike na comment section. Ha si ebe unu nọ n'iru ọrụ ka ha nọ na comment section fọwa mba. Ha na-agbasi mgba ike. Enwere ike eji beauty. Ha na-asị why toto dey plenty. Mba no. Okay, yes. Okay, let's say this. I will white toto true, but the guy fuck up. Nke ọ na go size of your dig, mepere gị size nke onye odogwu. Ya mepụta ọkwa ya otu a. Wait, I feel that nwoke ọbụla ihe ya dị ntakịrị baa na your ihe your normal size obi ise enyi gị nwoke na size ya ọ na-ejebe n'ihe gị ọfụma na amụ nke ya na ọsa ị mara na onwe amụ ga-abaghị n'ọtụ ya ọrụ size gị. So obere ama ahụ banye dị ọ dịka You know, you no go still feel am. Kasiga. Oh, ya ka na-ekwu. Ima before nwoke banye na. This is their size and this is their height. Hello, this will be the mouth. 2 4 7. Otua, if we I let your man be there. I should not forget. Wow. And the worst part, Buna, you go to Belamo, be massaging your massage 1 1 you go between. You can't see any effort. If by hitting or they call the same size. And if you are or that gallop, or that gallop, or feel the impact, you feel the movement. I na-ewere nylon ijide ụta gị tinye n'ọnụ gị gị sọkwa ya. Ọ bụ gallop ahụ. Ọ bịara entrance and I feel that one eso. Ọ bụ na ọ dị hot that isi ya buo massage we ya buo mee ya ka ọ zaa aza. Ọ jee bata ọ bata ozugbo ifu. The girl enwe goosebumps. Yeah. So or something now. Take care of yourself. Massage. Don't be no iba iba iwa no otu a mo otu a mo otu a puto. In a chicken one name massage, a massage me I'm a woman. I don't know, but I'm just I'm I don't know how I'm function. Even if it's true, I don't know whatever it will take to do. I My God. It's very important. Ella number one. Ella here. Very important. Body count. Personal. Very personal. Personal. On the especially and let me say one or two. And they take it too personal, like ndụ ha ma ihe niile irawa ahụ ebe a ka ha nọ ha tekere amụ. What is worth doing is worth doing well. Do you understand? But enwere m chọgodere ọ na-adịzi nwoke ọ na-adịzi ka ihe na-asị nwaanyị na ịma do ovulation ara nwaanyị obu ibu. Ọ mgbe ọ na-adị ka nwoke period na-eme ya ka amụnyọ ọkpọrọ agba. Waga, over to you. Enwe period na-eme a na-eketa amụ ya gbakwuru agba. Yeah, it's true because when period na nwaanyị afọ ya jajuola or afọ ya zara because na period ya chọrọ ịpụta. Thank you. No, no, email ovulation. Waga, over to you. If the church is that this way, Waga. Waga. This question, sorry. Oh, you are only just now. This is before. No one more. That month, anime. Some different signs. Some they work at pimple nihu. Some they make who had this small to mama. Some they went back. Some they went test pimple. Some they went. Boys, now see winter period. Winter period. Some that they bloated. You understand? What are you? How does it work? That's the winter period. That's the number. Okay. I think I'm going to book. Yeah, sure. I'm going to I'm ready for you people. Waga. Okay. What is that this question? Okay. My question. My question, eh? Mm-hmm. Mana m ga-asa gị aka ị ga-esi wee ịchọ ikweta ikweta ịchọ ịhapụ. N'anya effort itinyere n'amụ na guarantee sometimes ihe amụ ga-ala gị. Nna gwa gị eziokwu. We know say that early morning na ha tete ha na amụ na akwụ until apụ nke early morning sex. Apụ nke early morning sex. Oke mkpi ọbụla n'ebe a ga-agwa gị na experience ya with ụmụ nwa. O nwere nwa ọ ga-abịa eji amụọ. Just na nweta ihe mere eme, the scenario, everything, the vibe. Ọ dịghị ka amụghị aka, amụghị just too ka pole. Ị na-achọ onwe gị ọjọọ. Ọ gị na-emezi ya. N'anya. N'anya. I enweghị ụdị monthly mood like you people. Mood anyị na-enwe na-abụ with different kuntus. Ịmago enwe nwa ị ga-ebute. Onwe different vibe. Nwa ọzọ ị ga-ebute. I think what Waga is trying to say, ụmụ nwoke a na-asụ mkpụmkpụ. Ha mana onwe ụmụ nwaanyị ọtụ ha na-adị n'ilo anaghị aba n'ime. Ịghọta. Ha weta ọdịle mmadụ ahụ ma na ọkụ ha na wọd ha efiri ya na amụ ha toro ogologo. But ha weta ụmụ nwaanyị ọtụ ha dị n'ime. Nekwa anya ka ịghọta ebe nsi abịa. Na-ene anya ka ị na-anụ ihe ndị oke ekpe na-akọrespọnd. Gee ntị, mba charo charo. Gee ntị ka efe ebe ndị oke mkpi na-akọrespọnd ya na agwa gị. Ya na agwa gị bụ gospel. N'anya ya na agwa gị bụ nke bụ eziokwu. Nwoke bụ ihe mere ya. Like, ama nke m ga-esi kọwara gị, o nwere ka ị ga-esi wee debesịa arụ. Nna amụ nwoke edebesịkwara gị arụ. So ị na-achọ ịgwa nwoke ga-esi dosa amụ nwoke etoderie. Nsị gị na o nwere ka ị ga-esi dị erotika, o nwere ka ị ga-esi dị erotika na bed, nwoke ama mma mgbe ọ ga-eji ọkwa ọ na-ala gị like this, ọ na-asị onwe kedu ihe na-eme ya? Ị na-ekwu na skill cause na amụ niile nwere elasticity level. Nke lụọ nke ozuo ike. Nsị gị na ọ bụrụ ihe elasticity level. Na o nwere ihe ọ na-abụ amụ fụ amụ asị ọgịnị dị ihe a. Alanya. First time aha na ọ ga-ara gị like this. Amụ akwụrụ gị gị ọ chọga ya na-achọ ya fast fast. Onye ka na-agwa gị? Nwere gị bịa next time. Ọ ga-eche otu ahụ akwụ. Jinja ahụ apụọzi. DJ eke ojugodo onwe gị ma ọ ihe niile ị mere that first time ka ị mere second time. Enwere ike first time ịṅụrị ya ara. Charụta ka finish first time ịṅụrị ya ara. Second time ị just pụta aṅụọ gụnwa aṅụọ. Ị chọkwa ka amụ ya akwa ka ọ. Ka m na-eme imagine ọfụma. O kwesịrị ịdị. O kwesịrị ịkwụ ọtọ. O kwesịrị. O kwesịrị. Waga. O kwesịrị. Ị ma amụ Mba, enwere I can't relate. Watch one amụ unu. Ụmụ nwoke. Watch am enwere period ọ ga nketa ya bụ ibu. Nwee mgbe ọ ga nketa ya ata ata. Ụmụ nwoke na-asị gị it depends on the vibe. Na ka a na-agwa gị na comment section. Vibe ne amụsụlụ mụsụlụ mkpụmkpụ enwe vibes na ya. Ọ bụ ha mụsụlụ mụ ị ka ga-ejekwudo amụ buru ibu. Amụ buru ibu enweghị ọ ga-alụrụ gị. Enyeghị ya vibe, vibe awụ ọkụ. Functionality, functionality now, not length. Me atọ gị bullshit. Gị ga-achọ ọzọ, gị ejiwasị ihe okweta amụ Yes, ihe Olivia na-ekwu dị iche from ihe Waga na-ekwu. Olivia ihe na-ekwu dị iche, no why. Dị iche. Amụ na-enwe different spices at different moments. You are so in the mood for the amụ. Okay. Ọ ga-atọwa gị ntị that day. Oh, we total your expectation. Then the next time, oh, we get nigga or maybe you're not in the mood, or maybe you're another thing, or maybe you're not oh, yeah, there's something ever. Oh, yeah, there's something ever. I say, now strength matters. Waga. I'm more to 1 million. But every day, but when I'm gonna go to ya, you go to talk. Get gas also get you have got. Okay, it's all the go or the same one. Something else. O nwere ihe ọzọ itinyere? The same one ọ